we are here again, as I promised you yesterday, that today is the main day. Today is the grand finale of this great occasion of Ezo ahịa Nze Mgbidi. Ayafuna ebe anọtano bụ na obi Nze Emenyuonkuorji ebe ọ na-azụ ahịa Nze Ozia yala ụmụnne ya ndị nwanyị. As I told us yesterday, in Mgbidi, Mgbidi has two different type of titles, which is one for the male, the other one for the female. The male is Nze Mgbidi, which our brother Nze Obianuju Odimegwu Emenyuonkuorji has distinguished himself and is here today after taking the title of Nze has come today to perform the orthodox, to perform the grand finale of Nze, which is called Ezo ahịa Nze. GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed will bring you the full package, how it is done from the ancient, because this occasion we are here to do and to showcase is how the people of old started it, and our brothers and sisters here has emulated that the same style. That is why we are here. From this compound, we will be marching down to Ihu Eke, where our sisters Nde Osuji, who did said, from here we will be marching to Ihu Eke at Eziale, where our sisters who did their last ritual yesterday will be doing the grand finale, which is Ihuji Lihu Eke. From Ihuji Lihu Eke, we all will be marching to Eke Mgbidi, where the main occasion of Ezo ahịa Nze la Ezo ahịa Ekwe Mgbidi, that is the grand finale. From Eke Mgbidi, we are moving to the reception, where everyone will be entertained. I told you that this is how it is done, ancient, and our brothers has revived that the same ancient way of Mgbidi tradition and culture, which is Ishi Nze Mgbidi and the Ishi Ekwe Mgbidi. Stay tuned with your brother, GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed. The arrival of Nde Osiji Igwejeji and Osiji Asa Ugo. The arrival at Ihueke for Ihuji. Ayafuna Ndekwe Abiajule la Ujoha. Igwejeji, Osiji Igwejeji. Osiji Igwejeji, Osiji Igwejeji, Osiji
The arrival of Nze Emenyuonkuorji Nze Obianuju Odimegwu. His arrival, all in Eke Kaino, all the tradition of Mgbidi Kailem. Osiji Igwejeji ndị na-eme ihe akụ akwụkwọ na-acha anya. Ekelenu. Ndị tụọla ji moto ebute ji. Ekelenu. Ụmụ ndị nwunye nwa ha n'obodo oyibo ekelenu. Ụmụ ndị nwe ha n'obodo oyibo ekelenu. Lọya barista ekelenu. Ndị ụmụ lọya barista ekelenu. Kajiri ọṅụ bịa. Mazenzu. This is the Orthodox, the core tradition and culture of Mgbidi, how it is done from the ancient.
Eke kere wa pa kele me wato ko be ka ke e ken na ko mana ke do lo ba ta me ko je bi nga ta no ye di mako ezi ala o me ndo ya la ni jo aga de ke che cha da agwa agwo fere mi de ku ni so mi de mo eke kere wa pa kele gbe amo ibe mo ifo o ko be ifo mi de bi ifo mo abi ifo me de ma ya bi ta no mo eke da zunga ta no we ni fe mbara ka do chene ozo Emenyuonkuorji Emenyuonkuorji o chere nke a bụ ọbụrụ na Nze na ọ ga-ala Nze gọọfụ ọjị na Mgbidi ụbụrụ na Mgbidi ọgbọ Nze eke ya apịle kwusa ọ gaba n'ọdụ ya esi na leke ọzọ si aha dị aha ya were n'aka mmadụ osimiri mara maka ya eri ya ya metụ na-agwụ isi mara maka ya ọgwụsi eleke kanụ ọsị na ọzọ ebudo ibu ya metụ na-agwụ isi ọzọ ebudo ibu ya metụ na-agwụ isi ya ka mụ ya anara ji anara nwụtụ na ihe ọya anara ana ọnụ nwoke ji anụ Emenyuonkuorji taa na ọ dịna gị mana aha Jizọs abụla gị fere ele ya ezi Tiofogilali onye Nze Mgbidi Emenyuonkuorji Nze Obianuju Odimegwu ọlị ihu eke ka ọ bịara ihuru eke ji otu a ka o si eme ya mgbe gboo taa ihe butere bịa nwunye ya nwa Nze mụ okoro ọdụ ụmụaka ga azụ ụmụnne ndị nwoke ebebere nga ndị Nze ebere nga ata mọntụ ihe na-eme eke ha ji ihe ọma ala ha bịara udo ha ala n'udo a ga-adị ka echi ada agwụ agwụ na-atụ ya mara mata aza na tabụ ire amụla gị fụla na-ele ya ịdị o Eke nna eke ọmara ka ịdị ụlọ ọba eke abụra ka afọ atọ Eke Mgbidi ọgbara bịa afọ bịa mkpọ bịa ọrịa bịa ụlọasị bịa ndị bụ ụlọ chezi ime ọzọ bịa nọ eke na ebe ndị oke amakọ Nze ọjị akọ ọnụ ọha mụmụrụ bụ iha oge ebi ahụ bịa bịa were ọjị ebe ta ikele eke taa nụ onye ugwu eke oji ihe ọma bịa oji ihe ọma ala ndị na-ebute ihe eme ihe taa nụ amụla ngụfụla gị eleghị ya dị o aka ji ọfọ eke ṅụnọ ya gaa ṅụnọ mmanya o nyere m ndị mmụọ ọ ga-edi ọnụ ka ọ ghara ịbụ poison ịbụ sef ndị mmụọ sef ị ga-ekwutere ọnụ ka ọ ghara dị ka ile anya ha anyị gbuli eri onye Nze gọfọlụ ihu eke si eke mepe ụzọ ọ bụrụ na 10 million ka e wesịrị 100 million abata ọkụ si eme ya ọ bụrụ 10 million ka 100 million bata ọ bụrụ West ka m kwuru ose ọ bụrụ West ka m kwuru
This is the culture of the people, the tradition of the people. All you hear kaino ka uhuri ekeji. Nze Emenyuonkuorji la Mgbidi. Nze Obianuju Odimegwu ehuliri Eke ji tanobo Eke, the 11th of December 2025. Oh, the tradition of the people. This is Orthodox, how it is being done. You see, quel c'est ta vidéo? On y a un les bouillons. Kenga wuru ajukulu yi. Ya chara oku. Ya chara oku. Ijeoma bata. Ego bata, akubata. Ndamna buwe mabuwe. Kebu ihuji Osiji Asa Ugo na Osiji Igwejeji. Ihuji
See, Ofia nunga Ofia. Ekenna. Apa dia enggak ada enggak? Mbamba. Ndi ameti aka obo mother before. Ali ka gise ameti aka. Oya. Ekekele. Okay, believe off now. Where did it? Joyce. Joyce. ORU I am okay. Asa Ugo. This is the staff of office. On here, Maria. On here, sure. Just hand out with that. Osiji wash. Wash. Asa Ugo. Watch him. Eke is one night the Comr. Eke Mgbidi. Eke Mgbidi. Eke do Loma. Eke ma is the Braka Sidi. Eke Batata. Tando the Kulanga Ekwe. Life and another. Asa Ugo. Hana Igwejeji Asama. Has you know Beleka? Has you know Menge? Allah. Lọ́sọ̀lá ìhá. Ìhá.
ihe na be di ha ha ga mụ nwaanyị si anọ ha abụ eziokwu n'abalị eke kere gbatata ofere mmiri kubis obere dị mma ha bịara nga ya ji nye m ala ihe ha na-eme ọ ga-agara ha n'oge ha na-azụ ebụrụ arụ aka ha akpọnwụ anwụla gị pụta na-ele ya ndị aka ji ọfọ eke ureme dị n'ọtọ Wela aka ga elu Kelanu Bilere ni ọfọ ha bilere ọfọ yẹn bu rẹ si bilere ọfọ ọ bu rẹ for 1019 ọ kọlị sẹmu mmadụ kịsị na ọfọ yìí. Lágbàlẹ̀ egwu àgbá. Ọ̀tọ̀ bèrèbèrè. Asa Ugo. Asa Ugo na Igwejeji.
Bien. Voyez. La bonne fesse, mais bien. Hola, Lima Eke Mgbidi ka anyị nọ. Hey, Obioma la. Anyị echere ndị ọzọ ya echikwa ọzọ ya abịakwa ahịa. Anyị ejuru ha bịa ahịa. Anyị enye anyị ihe anyị na-eri. Anyị enyeghị ihe ha na-eri. Ihe ha na-eri bụ ekpere. Ihe anyị na-eri bụ ihe ndị ọzọ ama ya ma a na-akpọghị ha afa. Chineke ngwa biko goziere anyị ụbọchị taa. Goziere anyị ihe ile anyị ji eme. Ọ gaa ọfụma. Anyị na-arụ n'afọ Jesu. Ngwa elede m na ha arụ ada ọjị. Ka amata ya n'ala. Nke bụ ọjị njiri bụrụ nna. Ọ ya agba n'oge. George, I want to support. Onye Nze, agbala Nze. The arrival of His Royal Majesty Eze Dr. Goodluck Obi of Odim of Obolo Ihejofo, Obo Nnochi Nze Obianuju Odimegwu Emenyuonkuorji la Nwadiuto monobolo. What's slogan? Okay. All right.
Come on. Onye Nze Emenyuonkuorji
Osiji Asa Ugo. Nwadiuto ọzọ. Emenyuonkuorji ọgọrọrọ. Onye nze. Madu echiela ọzọ. Ụmụnne ya echi ekpe. Odimegwu aka m ime ọdụ. Odimegwu aka m ime ọdụ. Ọdụ Royal Dynasty. Ọ Emenyuonkuorji. Emenyuonkuorji ọdọrọrọ. Jam. Onye nze Mgbidi. Ishie. Ebe a ka isi ebe a. Mana mufu ya. Ahịa ọzọ taa n'obe Eke Mgbidi. Anyị afụ na nke bụ ka nna anyị ha si mee mgbe gboo. Nwokerezola ọzọ. Odimegwu aka m ime ọdụ. Nwa Okafor. Ọdọka the man, Eze Okafor Odimegwu. Yes. Emenyuonkuorji ọdọrọrọ. Emenyuonkuorji ọdọrọrọ. Nwamuru n'obi eze. Obi eze. Ọdụ Royal Dynasty. Yes. Mụbụrụ ihe ji ọfọ ọkwa obi eze. Obi eze kpa. Yes. Yes, obi eze kpa. Emenyuonkuorji. Emenyuonkuorji ọdọrọrọ. Ọdọrọrọ ezigbo afa. Emenyuonkuorji ọdọrọrọ. Ada. Kele onye nze. Asa Ugo. Ọ dịrị izi. Onye sị na ọ dị izi si ashie. Gbaja gbam. Igwejeji. Asa Ugo. Maka Ekwe Mgbidi, Ezi Mgbidi. Leji. Ọ bụ ji ahịa siri ka dị ka ọ bụ ọgbọ ji dị ka esi ya. Ọ bụ ọgbọ ji ahụ nke. Ọ bụ ụmụ Emenyuonkuorji. Anyị kelele gburugburu. Ọ bụ ndị Osiji nke. Ọ bụ ọgbọ eze bụ ofeke godi. Ọchị na nwata. Mama. Ọ bụ ọgbọ ji ka anyị nke. Kọba ji o. Ọ bụ ọgbọ ji ka anyị nke.
One of them watching again now. No lose this thing, jump person abeg. Madu echichala ọzọ Odimegwu akami modu Emenyuonkuorji odongoro Emenyuonkuorji odongoro Ndị kweli gbo oge. Nke bụ ịzụ ahịa ọzọ Nze Emenyuonkuorji odongoro Nze Obianuju Odimegwu ọ ya na-azụ ahịa ọzọ taa nọ na Eke Mgbidi. Onye nze mere ka o si eme mgbe gboo n'ụtụtụ ka anyị gara la Eke ruore Eke Iji na-abụzila ahịa ka ọ bịaziri taa n'ụbụ Eke Mgbidi. Odimegwu akami modu Emenyuonkuorji Number one. Nze Emenyuonkuorji odongoro Emenyuonkuorji odongoro Nze Obianuju Odimegwu anyị ewerele awadị product batakwa ka anyị were ụlọ anyị ala kọwara ụlọ ihe ọgwụ ndị agaghị bata n'ala
Onye Nze Emenyuonkuorji Alpha bro exactly Onye Nze Emenyuonkuorji Odogoro Emenyuonkuorji Odogoro Listen to me. Emenyuonkuorji Odogoro Onye Nze Odogoro Odogoro Mokote Mbakatem Osiji Igwejeji nwanyị mara mma Nwadiuto Odogoro Odogoro Emenyuonkuorji Odogoro anyị agaala Mgbidi right round
I like to chew one stuff. Oh, Italian. That's the I'm not doing it. If you can remember, and the offense is very sensitive. All the group, all the video, and I want to see when mistake on the risk. So, before, so why am I so to know that he's in this kingdom under Wapopo, I can do a praise the way not, and you see my eye in the kingdom. Thank you. You're welcome. Excuse me. I am wanting to break it. Yes.